Igbo bụ Igbo, ekene m onye ukwu, ekenekwa m onye nta. Ana m asị nke onye chiri ya zerekwanụ. Ya mara anyị niile mma n'ụbọchị tata bụ ụbọchị Eke Ọkụ n'ala Igbo, ma bụrụkwa ụbọchị anyị ji enye Chukwu Okike Abịama ekene n'ife ife ọma ha na-emere anyị na ndụ. Ọ bụ Chukwu kere n'igwe kee n'ụwa ka anyị na-akpọku na Eke na Orie na Afọ na Nkwọ, dịka ndị ọcha si wee butere anyị iwu nke ha na be anyị. Anyị na-akpọkukwa Chukwu Okike Abịama, God Almighty, na Monday, Tuesday, Wednesday, Thursday and Friday and Sunday. Unu afụrụ ka o si wee daa. So onye abụrụ na onye ọbụla na-ege m ntị n'ụbọchị taa, anyị sịrị nke ichiri gị zere, maka na Chukwu kere ihe niile ekegokwanụ ka ọ ga-esi wee dị n'ụwa. Eburugokwa m ya wee bịa n'ụbọchị taa bụ ụbọchị Eke, wee na-asị na ana m agọzi Igbo niile. Onye ọbụla na-eme ezigbo ife, ọ ga-adịrị gị na mma. Onye ọbụla nwere obi nwanne, ọ ga-agaziri gị. Onye na-emekwa na ajọ ife, asị m gị biko na ejiri mara ndị Igbo kwụsịnata ya n'ọnya ka obi nwanne na-ekwu okwu ya. Ee, asịrị m n'ala Igbo ga-adị mma ọzọ. Ụmụ Igbo ga-abịakọtakwa ọnụ, ma ndị mmehie ma ndị ihe ọma, ka a mara ka a ga-esi mee mgbada ka a sụọrọ ya nri, maka na ya agaghị ewegidekwa n'iwe a wee tee ya aka, maka na a sị that na iwe nwa anaghị eru n'ọkpụ ka m buru wee bịa. So ana m asị Chukwu Okike Abịama, nna m ochie, ndị mbụ na ndị egede, nkwọ na ohe Nsụka, akatakpa ikeji ọkwa ogbu nwa ugwu eze ja ugwu eze nwaanyị nkwọ nne m, asịrị m unu nụrụ na onu m ka m na-eziri ụmụ Igbo n'ụwa niile ozi ọma n'ụbọchị taa taa bụ ụbọchị Eke. Asịrị m na ọfọ niile a ga-aga n'ụbọchị taa bụ ezigbo ọfọ, ka ọfọ soro ibie wee ree n'aha Chukwu Okike Abịama kere n'igwe kee n'ụwa. Ekwere m ise ise ise. Bụkwa ndị nke ji n'afa Kraịst nke bụ ndị butere anyị ụka bụ ndị Rom na ndị Britain, anyị bụ ofu, ọ ka bụ ofu chi ka a na-efe, si na ọ ga-agaziri onye ọbụla n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị, ọkpara Chukwu anyị jide ebube. Emem emem emem. Ihe obi nwanne ndị Igbo bụ Okechukwu Ugwu na-ekwukwa n'okwu ya bụ ka udo dị ebe ọbụla ị nọ wee na-ekiri m. Asịrị m nwee obi nwanne na obi nwanne amaka ka m pụtakwanụ. Maka ndị na-amụrụ onye kwuru okwu, ọ kakwa mụọ nwanne unu nwoke, Maazị Ugwu Alexander Okechukwu, onye ndu obi nwanne nke ndị Igbo n'ụwa niile. Obi nwanne ndị Igbo bụ ndị na-ekwu maka omenala Igbo na ọdịnala Igbo na njikọ nke ụmụ Igbo n'ụwa niile. Abụkwana m onye Amaji Ụmakashi nke dị na Nsụka n'ime Enugu, ala Igbo anyị na-ekwu okwu ya ka ọ dịkwa m ọzọ, maka ọ bụrụ na ala Igbo dị mma, ọ dịrị mụ na gị na-abụ. Ọ dị njọ, ọ dịrị mụ na gị na-abụ. Ya bụ na ihe anyị ga-ekwu okwu ya ka ọ dị mma. Onye ọbụla na na village ya jee kwado ndị village ya ka udo wee chịa, ka anyị wee were obi nwanne wee biri. Ndewokwanụ.